Hello, Prof. Onyegu. What do you have to say about the present situation of our country, Nigeria? Talking about peace, love, overkilling, fuel subsidy, and other things. What do you have to say about it? We still in a nyụkọba million. Oh, ya bufu. Ya in a deal. Otego Naịjiria bido nyụkọba. Obodo emezi gbalaga. Enu na gbazinu gara gara. Osadebe tielu fegusi faga jikota. Ya bụ n'isi m two heads better than one. Mwife ka na emebi. Dị na nkọ peremense.